Ụtụtụ ọma na ndị enyi, ndị ikwu nakwa ndị ibe. Unu asaala chi? Ama na niile rahụrụ ụra n'elu akwa ndị na dị iche iche ma kulite n'ụtụtụ a na ndụ na arụ isi ike. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ na ọjịja mmadụ siara Chineke anyị bụ onye bi n'igwe ma na-elekọta ụwa, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị Osita dị mma akụdị n'obi ka unu na-enọkwa ụtụtụ a n'ọnọkọ ụbọchị taa. Ngwana ka adọbiri ya. Ihe a ga-ekwu n'ụtụtụ a bụ ihe a na-akpọ iri ji, ike ji, emume ji, na ọtụtụ aha a na-akpọ ya, mana ọ bụ ofu ihe ka ọ pụtara. Ike ji, iri ji, emume iri ji maọbụ emume ji, ọtụtụ obodo na-abụghị ndị Igbo na-eme ya, mana ndị nke ha na-akpụ ọkụ n'ọnụ bụ ndị Igbo. Obodo ọbụla dị n'ala Igbo na-eme ike ji, obodo nsi na ya na-eme ike ji, mana ọ na-abụ ihe dịka otu ọnwa maọbụ ruo ihe dịka ọnwa na-abụ ihe dị iche site na obodo nke a ruo na obodo nke ọzọ na emume ike ji ha maọbụ iri ji ha. Ọnwa na-eji erikarị ji na-abụ ọnwa itoolu dịka obodo nsi na ya pụta, ọnwa itoolu na ngwụcha afọ. Mgbe ahụ mmiri ozuzo akwụsị na mgbe ahụ abịa mewe emume ahụ. Emume ahụ ihe ọ pụtara bụ na ihe a kụrụ dịka ihe ọkụkụ nke ubi dịka ji ọkara mgbe ahụ, onwekweghị onye ka na-akọ ji n'oge dị mgbe ahụ. Dịka ndị mmadụ kwenyere bụ ndị Igbo, ọtụtụ obodo na-eme ya bụ emume iri ji na-abụghị ndị Igbo. Ha sị na ọ bụ emume eji ekele Chineke maọbụ obi n'igwe maka ịkwado ka ji ha kọrọ n'ala ka ọ ka na-enweghị ihe riri ya na onweghị mmebi ọbụla. Na-abịa n'ala Igbo, dịka emume iri ji si dị, o nwere ihe dịgasị iche iche. Otu obodo dị n'ala Igbo si eme nke ya dịkwa iche n'ebe obodo nke ọzọ nọkwa n'ala Igbo si eme nke ha. Otu obodo nọ n'ala Igbo ka ha si eme nke ha dị iche site na nke ndị ọzọ si eme nke ha, mana ihe niile aha bụkwa otu na-agbanyeghị aha ha kpọrọ ya. Eruo n'emume iri ji, mmọnwụ na ihe ndị ọzọ omenala dịgasị iche iche na-esochi ya azụ iji wee gosi na ọ bụ emume dị oke ọnụ ahịa. A na-agba egwu, ụdị egwu ọdịnala dị iche iche a na-agba ya. Mana otu ihe dị na emume iri ji a bụ na ọtụtụ obodo dịka obodo nsi na ya pụta bụ ha anaghị aga mba. Ka m kwuo nke bụ eziokwu, n'ụlọ ha anaghị eri ji. Ọ bụgodị na ha ebupụtara ji ha na ọka na ha agaghị eri ya, ha ga-echere ruo mgbe obodo kwadoro na ọ bụ mgbe dị otu a ka a ga-eme emume iri ji. N'ọnwa itoolu n'ime ọgwụgwụ afọ bụ obodo niile bụ n'ala Igbo na-emekarị emume iri ji. Mgbe ụfọdụ obodo na-emekwa n'ọnwa asatọ n'ime afọ n'ọgwụgwụ afọ, mana dịka nsi kọwaa ọ bụ otu ihe a. Ọtụtụ ndị mmadụ dịka ụfọdụ ndị si n'obodo m enweghị ike ịbịa n'ụlọ gị inye ha ji. Ka a kpọrọ na ya ji, ha agaghị eri n'ihi gịnị? Ndị obodo ha eribeghị ji. Eme emume iri ji dịka na obodo dị iche iche, a na-apụta, eze na-abụ onye isi, ya ga-apụta eweta ji arụrụ n'ọkụ, ji ahụrụ n'ọkụ, wepụta ya, wepụta mmanụ nri na ose ndụ, tinye n'ime mmanụ nri ahụ, apụta ya aghọọ ihe emume. Obodo dịgasị iche iche, mpaghara dịgasị iche iche na obodo ahụ nke otu eze na-achị ga-apụta, abịa, ndị ọbụla ebute ma nri ma mmanya nkwụ elu ma ngwọ ma ihe eji egusi, nke a na-akpụrụ akpụ egusi, mgbam eji egusi wee mee, nke a mechara tinye ya n'uko, ọkụ amịkpọchaa ya, a na-eji ya abịa egbutesie ya, eme emume ahụ mechaa, abịa ekwucha kpee ekpere, gọọ ọfọ ha na-agọ, ha bịa gbuwa ji a na-abịa, onye bịa ọbịa suru n'ime mmanụ ahụ etinyere ose, mmanụ nri a rie.
ụfọdụ bụ na emechaghana ya ebe a ha nazie n'ụlọ enwe ike sie ji nke ha rie, ma ha gaa na mba eweta ji erie. Ma ọ bụghị ya, o nweghị ihe ọ sọkwara were sie ji ahụ agaghị eri. Otu a bụ otu ụfọdụ obodo dị n'ala Igbo si eme emume iri ji ha. Emume iri ji ọ bụghị ọtụtụ ndị mmadụ kwenyere ya n'ihi ọtụtụ omenala na-abatakwa na ya. Ụfọdụ ndị na-ekwenyeghị ihe gbasara ịgba mmọnwụ maka na ọ na-eso na ya. Ụfọdụ ndị na-ekwenyeghị ịtụpụ ya a na-akpọ ọnụ mmanya si na ndị nna nna anyị ha rie. Ndị okpukpere ụka ekwenyeghị na nke ahụ. Ebịa sị ndị nwụrụ anwụ na ha rie, iwere mmanya etụpụ n'ezi, sị ndị nwụrụ anwụ ha ṅụrụ, iwere ibe ji sụchara na mmanụ elupụ, sị ndị nna nna nwụrụ anwụ maka na ha chedoro obodo na ha rie. Ọtụtụ ụka akwadoghị ya, ọtụtụ okpukpere ụka akwadoghị ya n'ihi na ha sị na ọ bụ ihe ndị arụsị. Ọtụtụ ndị na-ejekwa ụka akwadoghị emume iri ji. Mgbe ọbụla ha hụrụ ji maọbụ ndị nke kọrọ n'onwe ha maọbụ nke ha hụrụ n'ahịa, ọ masị ha otu o si wee kaa, ya bụ na ji na-agụ ha, ha na-egoro ya rie n'agbanyeghị n'obodo ha si na ya ebidebere iwe ji. Ya wee bụrụ ya, iri ji emewe n'ọtụtụ obodo ọ na-adị ka mgbe ụfọ emume iri ji na-ada ụda karịa emume ekeresimesi maọbụ emume nke a na-akpọ Ista. Iri ji na-ada ụda. Ọtụtụ ndị mba na-eri ji, ọtụtụ ndị obodo nọ n'ala Igbo na obodo ndị ọzọ na-eme emume iri ji na-abụghị ndị Igbo na-ezi ikwu na ibe n'ọtụtụ na mba tere anya, ha niile ga-abịa. Ugbo ọbụla ha nọ, ndị enyi a na-ezi ha abịa n'ụbọchị ahụ a na-eri ji ahụ maka na ọ bụ oke mmemme. na-eri ya na-aṅụrị, na-ekele Chineke. Ụdị egwu dị iche iche dịka nzikọwa, mmọnwụ, egwu ọdịnala dị iche iche ndị bụ nke ha ga-ebupụta a na-agba, a na-aṅụ. Ọ bụ ụbọchị oriri na nkwari. Ericha ụbọchị ahụ, onye ọbụla ala, onye kwụsị rie ji, onwe ihe ga-eme. Mana ndị na-ekwenyeghị na o nwere ihe ọ ga-eme, dịka nsikọwa si na ọtụtụ ndị mmadụ na-eri ji n'agbanyeghị n'obodo ha si na ya eribeghị ji, nke gosi na ji aka onye ọbụla ga-eri. Apụta inyegodi ha ji ha erie mgbe ndị obodo ha na-eribeghị ji, onwe ihe ga-eme ha. Mana ọtụtụ ndị kwenyere na ha erie ji tupu ndị obodo ha emebe emume iri ji, na o nwere ihe dịgasị iche iche ga-eme ha. Dịka o nwere ọrịa ha na-akpọ, agaghị m akpọ aha ọrịa ahụ, a sị na onye rie ji ahụ mgbe ndị obodo emebeghị emume iri ji na ihe dị otu a ka eme. Maka na asị onye na-amaghị anaghị ebu ya ihe onye ma ihe ahụ amara ya. Ndị na-ekwenyeghị na ihe dị otu a na onwe ihe na-eme na emume ma ha erie ji mgbe ndị obodo ha na-emebe emume iri ji. Otu a ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa. Ụbọchị ọzọ anyị ga-ezukọ, anyị ga-ekwu ihe gbasara otu ọgbọ maọbụ otu ebiri dịka ọtụtụ obodo si akpọ ya, ịma na ọkwa mba na-achị n'olu n'olu. Ngwanụ, ọ ga-adị anyị niile mma na Eke, dịrị anyị niile mma na Orie, ma dịrị anyị niile mma na Afọ, ma dịkwara anyị mma na Nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-enweta site n'aka Chi ukwu. Mana nke kacha mkpa bụ gịnị? Onye ọbụla Chineke mere ihe ọma, ka anyị soro onye ahụ kelee Chineke, soro ya ṅụrịa, na-atụkwa anya nke anyị, na-arịọsi Chineke ike. Ụbọchị ọ ga-emere anyị nke anyị, ọ ga-abụ ihe mgbagwoju anya. Eleghị anya nke ọ ga-emere anyị ga-akarị nke o mere nwanne anyị aha anyị nwere obi aṅụrị anya, nwanne anyị aha iso wee kelee Chineke maka ihe o mere ya. Eleghị anya nke anyị ga-akarị nke, maka na ọ bụ otu ụwa anyị, ọ bụ nke Chukwu si alụ ọrụ. Ngwa n'ụbọchị nta ka chọọ na Owere nchi ka ọhịa dịwa ka enwe amara. Daalụnụ.